20 billion abụrụ ego ụmụaka were aka na-abọkpọrọ ego yi were ụkwụ na-abọzọrọ ego yi ọzọ pụrụ ini ego onye ọma tochukwu n'ubeji chukwu emegodu meje egwu ndị ọma bịa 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 Emeka egwu ndị ọma bịa egwu m egwu ndị ọma bịa egwu anyị egwu ndị ọma bịa anyị bile ma egwu ndị ọma bịa oge chukwu kwuru elugo oge anyị elugonu akwa mgbochi ekewago ụmụ chukwu na mba niile ka anyị were aka na-abụ okpolego anyị ka anyị were ụkwụ na-abụ ozolego anyị ọzọ pulini ego ụmụ chukwu ọzọ pulini ego were ụkwụ na-abụ ozolego yi ọzọ pulini ego ụmụ chukwu Olisa bi na mba niile ụmụ chukwu Olisa n'unu bi na mba niile banumeji n'isi jenukejimi banumeji ka nnumeji asị na nunu ije onye ọma tochukwu n'ubeji ụmụ chukwu nọ na mba niile 2020 20 billion 2020 20 trillion chukwu ekwukokwu na nwa m ya akpata ego chukwu ekwukokwu na mma egburu ike nwezefu na mba chukwu gozielu ụmụ igbo niile welakwa elisi gozielu ụmụ fawa ka anyị were aka na-abụ okpolo ego jabube junude ka anyị jee buru ike sebuke junusi egwu anyị ji asala ọkụ abe junuke were aka na-abụ okpolo ego jabube chimachima n'oge were ụkwụ na-abụ ozolo ego onumejie egwu anyị ji asala ọkụ ọkasilike si ejaja anyị jee buru ike anụnụ mechi egwu anyị akpatago jabube chimachi ọrụ n'oge alụrụ ya akwụlịla ụgwọ ife ọbụla mmadụ na-eme ife ọbụla mmadụ na-eme imeta mma na ihe ekwudo mma onye meta njọ na ọya ekwudo njọ ọkụ ụbọchị aka ji oke mụ nsọkụ ụbọchị aka ji oke ya ụkwụ elu ụwa na kunodumeji ọgwụ ụkwụ elu ụwa na-eje n'odumeje na-alụsi